Okay, start. Cha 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 Igbo kwenu. Cha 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 Igbo rienu. Cha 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 Igbo ṅụọnụ. Cha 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 Igbo kwezuonu. Ilu Igbo nke ọnwa isii n'afọ 2024 ga-abụ onye ga-atụrụ anyị ilu nke taa bụ nwanne anyị nwoke onye anyị ma ama onye ihe gbasara Igbo doro anya ke bekee dokwere anya mana taa ọwụ ilu Igbo ka ọ ga-atụrụ anyị. Biko anyị kọrọ anyị nwanne anyị nwoke ọchịagha Dr. Bruno Igwe aka ka ọ tụọrọ anyị ilu abụọ. Cha Igbo kwenu. Igbo kwenu. Kwezuonu. Ọchịagha. Ọchịwọ. Ndị Igbo na-ekwu sị na di